barahara n'ụlọ ebi station me. O try ma ruwa n'ọkụ. Nah. What's that? Oh. Yeah. I'm blacker. Damn it! Black? Blacker. Oh my God! This is African food? Yeah, we're in Africa. Oh shit! Shit! Jeez! What's that? Oha. Wow! Oha! Yes. Oh for her. Oh for her! Yeah. Oh for her! Yes. Damn it! This should be African food. Yes. Oh yeah, I know. See, I'm not a pie, and I'm very African food. Otela, really African food. I can eat this when it case I'm off. Eso? Yeah, man. Mania wo tu ni airi ge tupuga hapo eba ga whenever. Oh yeah, that's it. Yeah, I was eating, but so by the time I get to Pan, I have to go for surgery. How could share in on my placenta? Huh? Yes, African placenta. They need to replace it with pagnatic placenta. So what I'm carrying now is pagnatic placenta, intestine, abdomen. I'm afraid if I eat this, I might get congested. Yeah. But anyway, like I said before, just Makanoya and Washiria. Agamiria. Mrichaya. Mango. Agamiria. Chai. This food. Oh, come to pie. If you come to pie, I eat food. Jeez. Oh my God. It's hot. Yeah. Orok. Yeah. Oriok. Orok. Ah. Yeah, man. It does it, baby. In Paya, we call it Ekbukebu. Huh? Yeah, in Paya. We call it Ekbukebu. Yeah, man. That's how we do it in Paya. Yeah. You do it this way. You do it this way. You do it. You do it. This is called doings. Say doings. Doings. Papa say doings. Doings. Good. Doings. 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 Then you fold it. You fold it. Then you start from here. Come on. Catch her, man. Sorry. Just watch me. Woo. Woo. Wow. Damn it. Panya. I like it. I like it. What? Damn it. Oh my God. Wow. This is good. What do you call this soup again? Oh, for her. Oh, for her. Oh, for her. My wig. What? Ebi here? What? This a bee? It be you. Yeah. It be you nice. Oh, it's good. I like one. Yeah. Yeah, man. Yeah, man. I like that. I like it. I like the soup. Very interesting. Yeah, very interesting, man. See, like what I'm saying. Papa, you see what? I will bring down this house. Yes, I will tell the president of Panya. Money aga biangai Kotaula. I royal tower, a long tower. Then we raise the empire. Then we raise the scrap rapper. That's what they call it in the pen. Scrap rapper. Scrap rapper. That's what is it. It is called Supapa Supepe. Then we raise the Tokwasaya. Okay. Just tell her to accept me. That's all.
Ya uru no kwete gị. Mụ wee kwerela m. That's it. That's it. That's it. Papa biko ịgbaga speed. Ịmasị ihe gbasatara alụmdi anọdụ m n'aka. Gbagwala gị ochie mbụ. Anọdụ m n'aka. Nna ndị ọsọ ihe nye m ntụzi aka mara ihe m na-eme. Yeah, man. Ya sị m mgbago gị ogwogwo ya ya sịkwana m mgbakwa gị gị ogwo ya Nwa m aṅara ya ntị okwecha na ya ekweghị ekwela m. Yeah. Okay, onye ga-arụ m skyscrapers na mee ya empire. Gị sị gị na. Yeah. The food is so nice. In Panya we call it fufulization, man. Fufulization? Yeah. That is what it's called in Panya, man. So, you made a nice food. I like rumurigi. Yeah, achọrọ m ịma ihe ikwu gbasara maka ihe m gwara gị ka m lụọ gị. Kedu ebumnobi gị? Ụka gị mara mma. Ụka gị tọkwa n'aka ifo. Ọnọ m n'aka. How do you mean? Ụka marriage anọdụ m n'aka. Ama aga gọsara nna anyị ndị nsọ Virgin Maria wụ onye na-enye m ntụziaka. O wee wụ onye m ga-akọsara. M kọsara ya ga-aga gwa nwa ya nwoke di nwene m. Gwa di nwene m ihe mega na ndụ sista Maggi. Mgbe ọ na-agwachali ya ka nke ahụ ka isi mbụ ka abụọ bụ mma kpuruga n'ime novena anyị ihe ọ na-ala asọ 9 day. O wee mechezie ya dịga m ihe a permit Lord. But what's that? I like it. That's it! Damn you! I like it. I like Rungi. You like him, Kwanne? Yeah! Yeah, man! I like Rungi. You like me? More like you. We like us. You like Rungi? Yes. I like Rungi. Yes, man. Yes, man. You see, I will take you to Panya. Yeah. I want you to Bruno Bina Onye Nache Logewo, a Panatic citizen, Koya. Panatic citizen. Good. Say it again. Panatic citizen. Kukasaya. Panatic citizen. That's it. That's it. That is it. Then when I take you over there to Panya, you become Panyares citizen. Yeah. More Woke Panatic. Wani Panyares. Oh! Damn you! Damn you! Oh, damn! Damn! I like you! I like it. Can I have a hug? Hey! Obedience, Jesus! Man, I'm better. My dear Johnson. Hey! What's that? The hell? Get in there, man. You couldn't do mother behind. Huh? Come to Panya where everybody hug this. Huh? In Panya where I came from, Onyobula hug, mother hug, father hug, kiss hug. Damn you! Okachukwe bebe na erunya chitana manya roka mekisebe ngbanonganganti gagaganti. Yeah. Chris, Maggi. Mpa. Ile ihe nọ n'uche obi gị. Ama m ihe na-ewuwarị. Ị ga-ekwetegwu nwoke ahụ dị o. Ị ga-ekwete ya di. Ma m ihe nwara gaba. Lekwenu mo. Mpa ashem ga-emerele m eziokwu m niile. Iwe ga-arụla ọkụ si ekwuru m udo ka. Ele
ihe na-ahụghị yoko na ahụ so mgbapụta otu m si ya ekwerele m ajụọla m nna ndị nsọ nna ndị nsọ vejimara asị onye ntụziaka ya sị m kwere onye ga-enyere m ntụziaka ya sị m kwere aga m anọkọta ụta mma kpụrụ n'ime matrimonia enye m ntụziaka mbanụ ya nwe otu m na-eji eme ọwụ dị naanị ka ihe ịmasị ihe mmụọ nwaanyị ka m wụ ekwesịrị m nnọtụ mkparatụ nwa gain mkpa gain tupu m kwe amụ point and kill ya na onwe bịa dukwara ebe elu ma ọwa ọtagbuo rie ọtagbuo ọgụdụ erili m lekwe m agwakwa gị gị na-emekwala gaị jide gee ntị ihe ikwuge n'onwe gị imetụ gaị metụ ịma dị na ime iwere cherekwe m agwa gị inweta dị isi ofesi adịghịkwa mfe na-agwakwa gị gakwa ga-agwa ndị ezinụlọ ya sị ha bịawakwa taa na echi achọkwa m igbula onye ka ekwe mama imegekwe gaị mege Mary League thank God si ịkpọrọ ndị Mary League mekwasị ndị Mary League anyị were ntị n'ihe ke ha n'ihe ka si prezidenti ha lekwa ihe o mere ka ọ bụ ndị leiti ma biko mba o chetakwesị tupu m makpụrụ n'ime matrimony ekwechiri m ije ajụjụ gbasatara famili onye bịa dịlụ m ajụọla m ajụjụ gị na-asị m makpụrụ bụ adịghị mụrụ ga nna m ebue ọnwụnụ ma gị ọnwụnụ ọnọ gị n'aka ịjụ ajụjụ ọnọ gị n'aka ịjụ ajụjụ chere m agwadịla gị lekwa asị eme ngwa emeghere ọdachi ihe awụ opportunity m nwere ịlụ ọgọ ọbara aba ya opportunity m nwere o agwụcha nakpala m ka ọ ha m n'ọnụ uri ọma gụrụ na akwa ya taa debịa nga mem nkwụsị elebe ngwụ ụkọchukwu bebe na-erunye achịcha na mmanya rụka Mekisedek gogogo ntị ngwa m ji ngogogo chekechekechekeche ma bless na aka odo ngwongwo m ji Ave Maria Ave Maria Ave Maria anyị kelechikwa anya gbakọkwala ọzọ taa mana obi adịghị m mma mkparamagwa ụmụ mmeri anyị na-akpọ na-agbawa m obi na-agbawa nna anyị ndị nsọ Virgin Maria na-agbawa ya obi ngwa ọ nọ ya na-ebe akwa belebe ọbara nke m hụrụ nwanne nya mmeri ị pụọla n'ihu oche ịhụla ya ị pụọla n'ihu oche gaa n'azụ oche gaa nọrọ kwụrụ ọtọ mmeri akịmebe m nwetara gị Chineke nna inyeghị m saịn si nkwule tabigere m anya si nkwule ịgbara m kụm gị leche nna anyị ebe ị ga-anọ gị guzoro n'okpuru osisi gị na nwoke ya na afọ gị ka nga afọ gị nkwụ maka Chineke kwesịrị ịgbanwe afa gị nọrọ n'okpuru osisi nwoke a na-afọ gị ka ọ fọkasa gị ga-ewere onwe gị oge kedu ihe anyị kwuru onye ọbụla gbachie onwe ya chiri ike ihe ga-achịsi ebe na sakrisi anyị gbachiche onwe anyị naanị ga-egewe onwe gị oge sista ihe anyị chiri awụ ihe ọwụ naanị ozi ka ozi ga mụ elu ozi karịrị ozi a na-eji nga elu ozi karịrị ozi Fada Martin si na Fada Martin onye uchi na-eji ime enwere ọnkụ m na-eji ha ahụ na vileji so ya si na enwere ọgwụ ọma a ga-eji akụta ya n'ọhịa nye ya so that ka ọ gbakee ọgwụla nwee ihe ọzọ oge na-ekwe gị na-atabigara mmanya mere m oge mmeri asọ ọtụtụ okwu n'ọnụ ka mgbede ị ga-apụrụ anyị mba biko ị ga-apụrụ anyị mmeri gaba oge mama awụla gị nshi ebe a pụọ
ikegere m ekpe asị m gị si ebe a pụọ mmetụta ọnwụ Ave Maria, Ave Maria, Ave Maria. Ofonye gulite egwu anyị na-eji meshiri ka m gụọ. Imo nwa Imo nwa na-akpọ Chetachi. Nwa ahụ bụ ezigbo mmadụ. Ọ na-enjekwa mmadụ nsọpụrụ. O jupụtara n'ugwu. Nke kacha nke bụ na nwa dị umeala. That's Ọ it. nkịta nwaanyị zụrụ. That's it. Ọ nọ na-erube isi. Nwa ahụ dị mma ọlụlụ. Chai. Nwoke ga-alụta ya. Hey. Congratulations to her. Lucky her. Any man that Galuya de Kadia. Oh, lucky for him. Yeah. Ọ nwekwara ike iwoge iwe onye ga-awụ di ya ahụ. What? Ee, eleela m enwede aka ji nwa ahụ. Nwe aka ji ya. Ebe ọwụ na-enweghị onye bịagara ya ka anyị ga alụbata ya. Mama, you are joking. Can you tell me you are thinking about me to get married to that little girl? Mama nwere ihe ọjọọ nọ na ya. Damn it, Mama. Damn. Mom. It's your mua. It hold me. You think after all these years, I'm not on a pine. But I have one local thing that go to people's house as a chashi. Come on. That's kumankum in Panya language. That's kumankum. Mama, stop that, man. Stop it, man. Stop it, man. In Panya we say Mamarutu, Mamarutu. Mamarutu, Mamarutu. Yeah, that's what you are saying. Mamarutu, Mamarutu. It equals to Tulevu or Matavu. Hey! Yeah, man! Na ndị panya na-ekwugbu mmadụ. Eleke bụ televu, minivu. Damn it! Damn it! Yeah, that reminds me. Mama, you know about one lady called the Onyeshomo Mary. Onyeshomo Mary called Sister Maggi. Nwa nna anyị mba mara. That's it! Okay. That's it! Good. I think I'm in love with her. Yeah. I like her. In fact, Mama, I want her. Corner tram list. Ndebe. No, don't go look at her. You chọrọ ịlụta ya? Yeah! Namo! Yeah! Mana na ihe eche mmọnwụ mbụ ị na-enwe ị na-eme elu anya dị eru gala. Ọnwa mmeri ka isi kpọtara m. Ọ pụtara na aga m awụ na nne. Dima. Yeah. Nkonu nwa m. Yes. Osilanu. Ya mere ka ị ma na ụta ga-eche eme were ga-akpọlata nwaanyị. I know. Obata now. Yagana onye ga-akpọ mama nne, onye ga-akpọ mama nne, onye onye ga-akpọ mama nne. That's it. Kpọ mama nne. That's it. That's it. I like that song. Yo, man. Ba-da-ba-da-ba-da-ba-da-ba. Yada-ba-ba. That's you. That's you. That's you. Oh, me. That's you. Damn it. See, I thank God I am getting good, man. No, come to Arabia. Mama, hogi. Yeah. Chai. Asim kama bia jogi camera in crew basra him na get the other time was a drag. The other time. The other time. Okay. Echetere m. Ịmasị ma ha kpachara ha kpara the other time. Mmakpuru n'ime novena. Nlaruo n'ụlọ anyị. Mmakpuga n'ime novena o time na-eme ya Ave Maria. Okwankwuwe. Egida aghọta. Oh, gudawata. Mmakpuru n'ime novena. Nkoma na novena, novel karịa ya. Novena endo.
John 9 dị asọ onye na-enye ntụziaka sị ele ihe ọzọ ya sị ka ọ jide na nwa ya nwoke ụdị nwere m ya jụọ ya sị ele ihe ọzọ nwa gị sista Maggi ga-eme ya sị mmabaga n'ime Aịzaya 45 m sị ele ibe agalaba ebe owe ya sị amaokwu nke atọ mmabaga ngwa sha hụrụ m nnu I will go before you and make every crooked way straight ya wa ọ ga-akọbasara m ụzọ ọ kọbasakwala anya ụzọ egherela oghe. Oh my word! Ụzọ egherela oghe? Ụzọ ihe egherela oghe o. Oh, I got it! I got it! That means you will be my wife. It's a wife. Huh? Yeah. You like it? You like it? Oh, this I like him, yeah. But I like it, yeah. Good. I like it, pretter. I like it, pretter. We hug out, give me like a Korea. That is it. Damn it! Damn! That's okay. Obioma Palam. Aha. Mkporogi Laro Panya. President Panya. Gasim Munyem Mrama. Munyem Mrama. Chief Imo International. You made a good choice. In Lotranwanya Mrama. Damn it! You got like it. You got like it. I like it. Always joke. I know. I like it. I like it. So when am I coming? The guy, Lishimna Umunam gave some piano kai with him. Na me bala speed. Whatever you know. Bala no ke speed. Uriana gonna church. As one step at a time with Jesus. That's it. Yeah, step by step. That's it. Step kishim bo we banana list. I did it. You got banana list. Oh. Maria. I know it. In Panya. It's Ave Maria. Wow. I know. Anyway, the list. Yes. The list. Mama nate pam. Aga m achọ ụzọ chọta oge she eruga aka because aga m abịa n'ụlọ. Can I get a hug, man? It's a hug. I look at I hug. Ugbu a. I get enwetele hug. And hug. Oh, that's it. Okay. Come to Pugi. Come on, I get Crocanos on the Pugi. Come with umbrella and pushing down. Shift to Tuntakere. Okay. Come pushing down. Okay. Shift to Tuntakere. Dupu Kedrin. Mapo Chinasa, Sister Chinasa, Mapo and you won a meeting in the Mummeri. Dupu attack you were quoting you dupu. A dupu catchinasa, Chinasa po. Idea you, Mapo here. You get dupu move. I look Korea, get dupum. Cambiala. Oh, that's it. Gashike. Okay. Come gawa. Okay. I look Korea and dupu. Okay. Good girl. My baby. Good girl. Damn it. I made it. Damn it. Good girl. Love you.
Cheta. Kekima. Subade. Hafa na ke maka nwoke ma mbụ Imo. O nwere ihe ọ gwara gị gbasara okwu ọlụ. Nke hapụ gị ma akọla akụkọ Imo biko. Ime adịda ele m anya n'ihu. Olechala ugodo m anya bodo adịdị m mma. Ihu ile m anya n'ipụta tele m anya n'ihu nkele ụkwụ tile m anya n'ihu aza ma were ya ahụ ma afụkwa nke ikwasa m okwu. Chineke m okwu. Imo na ọkwado nwoke. Omike ga-ajụ onye owenyekwu nwoke. Ọ dịkwa m ka Imo awụchado nwoke o. Maka ọnwụ na Imo nwoke enwe dị ka ọ hapụ ile ọmarịcha nwa dị ka gị n'anya. N'ebe a kamgbe how many days Imo akpa. Hi. Anyway, Cheta, don't worry. Don't worry. Mmiri niile na-echiri mama ya ọ ga-awụ ihe lara n'ihi. It can never be in vain. Risi iji echi mmiri ahụ ka Imo hụ gị fall in love with you. Lọwan. Yes. M ji kpụta nga na. Echegbuzila gị. Ilecha m ote m rute. Aga m eme niile m ga-eme ka Imo hụ m n'anya. Akwa ịhụrụ m. Aga m eme ya. Ọ gwekwa na nke m na-ete n'ihu ezudula. M tigekwu ọzọ. Ke m ga-eti ya hụ m. Ha. Tige oge adọrọ. Aga m na-eme. Oge adọrọ. Nke ikpeazụ a oge adọrọ. Tinye. Ha. Kekewe Imo ga-abịa nnọọ nwụcha ọmarịcha nwa ha ụta. Imo obu ego lọta from Panya. Ego na obu lọta from Panya now. Ya bịa lọọ gị. Bịa lọọ gị. Ya gị wụrụ ka ya. Ego niile ị na-akọntrolu m na-ejide. Ị na-eweta m na-ejide. From there m ga-apanya. Onye ji like oge brother. Ana m na akwa aka. Ana m ebe eri. Ị na-ese nso. Nke ikpeazụ a anyị kwadoro ọfụma nwenye na-eme nke ikpeazụ a. Ihe ga-eme na ogwe mama si ya echi niile aga m abịa ihu m nwee nwaanyị wuchata ama m ọfụma nwe ihe mege m ihe ọla ga-eme ya amụ nwa ego dị m anya agba ọbịa zuru oke gbaa mbọ ọfụma ịnụkwa ọghọta Igbo ama m Imo na ọkwa nwoke akwa m ojidere nwa dị otu anyị ọwa na-agba ihe egwure m nwaanyị That's how we take it in pine, man. You don't just drink it. You sip it. Okay. Yeah, in pine. The president of Panya sips. You zip. Yeah, you zip it. Okay. Hey, come on, come on. Don't worry. I have a good news for you. Oh, where? Yeah. You know, I have seen my missing ribs. I know. Ahona monyem galu. You need to see my wife. When I saw this lady, she's prairie. She was created on Sunday morning. I know. What Panya people call lumeti lunati. Okay. Yeah. Lunati munati. If you see her walking, her steps is being called takwakwa. Yeah. Yeah. You know what? She is the leader of Mary League in St. Teresa's Catholic Church in Bata. Yes. Only Shumo Mary. Very beautiful. St. Teresa's Catholic Church in Bata. Yeah. Moriemku. What church I know? St. Patrick's now. St. Patrick's Church, Catholic Church. But you mustn't attend the same church. She have her family church. Why are you have your own family church? You want a church cake? You want a church cake? You want beautiful girl. Oh God! You need to see her. Immediately I saw her, my heart accepted her. Obima nabata. Mseanam gale. Onach, muanach, onach, mnachi. That is what Panya people call Kamarum, Timarum. Chetachi? My sister. Your sister? Damn you! That's it! That's it! No! No!
It can't be her. Can you come get salon one day wine? Or what an album? Huh? So you hate me like this? It promogo. Can you some mother wagon I'm going one day wine give? Oh, Chirico. It was one day wine no lie. Come loy. But you didn't tell me that. HM what's in yes, I'm able and mad who track or gone on. Maybe corner body. Nazamulo, your sister is good in sweeping, she's good in fetching water, or my case a kumere, or my case azumulo, or my case a Sydney. Money Honolulu. Your sister is a low class personality. I can't accept her for my wife. Ihe na akọshọrọ fefe. Ị na-achịgwa m na nwanne m nwaanyị m kpọtara n'ụlọ unu. Chere m kpọtara ka ọ bịa gbawa odibo. But that's what she is. An Odibo. She's an Odibo. Oh, when you're Odibo. Yeah. Damn it. Imo. Maka Chineke kreba na ga, but what's gonna when you nwoke? It was gonna my childhood friend rule now. I can miss Chineke bi n'igwe, but they turn that chomo. Chomo. Biota. Watch up on Egypt nonsense. What? A fanatic citizen? Kachineke ga bapiano? Oh, ya tala me ginishi. Ina chikwa m na just support aka tere ko kaki. Imo. Damn it. Damn it. Wait a minute. So, you hurt me this much. So, ni kpọrọ m ụgwọ. Nya mmadụ gwa gị na nrọ na m nwere ike ịlụ di mmadụ nwanne gị nwaanyị ga-ekwe. Nya apụta echi asị m, okay, fanatic personality. The candidate, the presidential personality of Kanya Kingdom apparently. So now, elogom woke, give zogom. Damn you! You know what? You are suffering from okokomaiko imbecile. Yeah, that is what Panya people call what you're doing now. Okokomaiko imbecile. Imo. Damn you! Well, I don't have your time. Man. I don't have your time. Please. I make my choice. You don't tell me whom to marry. Imo. Ngwalawa, sheba ko. Already I'm on my way. Bido tata gaba. Oko ke cross on ejila maka chukwu mure mma. Gbo pieces. Inwa nwa cross am egbun kan gbe egbun nama. Don't amakula when you are alive again. Iwo koburuburu men. Iwo koburuburu men. I patala bonya ra sublo. Enwe mba na ga ofo. So, I don't want them today said that Vijiranya, when the one potter. Yet every day this game from Mirinishi, not bank and I be on. Get near chip. I'm not a kanga polapena. I'm going again. Here. Don't talk about Bumana. Idiots. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!